Biko Igbo mụrụ ụzọ ọzọ ebe a nọ n'ụbọchị nke taa bụla ihe omenụkọ n'okwu bekee omenụkọ briji. Biko isiokwu dutere m ebe a n'ụbọchị nke taa bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ. A ga-atọ ya atọ ka ngwugwu mana tupu anyị atọ ya ka anyị gaa ọjị nwanne bịa. A sị m na a ga-atọkwu anyị ka ngwugwu mana ka m gaa ọjị. Ọfọm na-agọ n'ụbọchị nke taa eji m ọjị aka bulie elu isi dibịa Alex Chioma Oti onye rụrụ ihe. Maka mgbe m bụ nwatakịrị m gafee ebe a na-eme ka mara na agbara mmiri n'ebe a achọghị ka arụ ebe a ka ọ dị mma ọgịga. Mana ekelere m Chineke ụbọchị nke taa na o doola anyị anya na mmadụ obodo nje ala na ọ dịghị ihe na-adịghị mma n'ala Igbo Chineke kerele aka ya. Eji m ọjị n'aka ọbasi dele kekere ụwa Chukwu ka bịa ma ekele gị n'ụbọchị nke taa bụ ike ọpara ụbọchị. Ọ bụ ha nweze mana ọ bụ ike nwa ike ha bụkwa n'ime ama. Asị m eke nkịta ya ketara anyị ife ọma. Asị m ya kepụrụ anyị uche ekwuru anyị ugwu. Asị ndụ ndụ nka ndụ mmiri ndụ azụ mmiri ya tara azụ anwụra. Asị nrọ ọma anyị ya pụta ihe nke ọjọọ ya soro nrọ laa. Asị m ka ihe ọma anyị ka nka anyị alụsa baba batara m ọjị ndị mmiri baba batara m ọjị ndị iche ndị otu obi ndị ọta akwụ ndị kpara ikiri ndị gburu egwu ama. Asị m unu biko n'obodo pepu kwesị onye amụrụ ya mụta ibe ala m isi mụrụ m n'ụbịa onye akpọrọ ya kpibe ndị iche dolo ka mejechi m doja gbọdo eze mkpe dopoko wede riri ji wede ọchụ obodo ọchụ ụlọ wede nke m ọdụ wede otikiriwe. Asị m aka na-achị steeti a anaghị m arịọ oriakụlụba elu isi ana m arịọ arịrịọ ndụ maka ọ na-eme isi ike aka ala erie ya azụ nka ka ya ala osimiri. Asị m isi ka nka ndụ nka n'elu isi ya. Asị m n'ụzọ nke ndụ anyị ga-abụ ihe n'ihe ọ bụla tiri aka dịka ndị Igbo ọ ga-ama mma n'ụwa ga-esi n'aka anyị nwa bụ ndị Igbo hụ ihe n'aha ndị ichie ọdịnala ise biko bịa. Asị m n'isiokwu n'ụbọchị nke taa bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ la a ga-atọ ya atọ ka ngwugwu ụgba. Biko Igbo mụrụ ụzọ eme ọzọ onye nyere ndị ichie ọjị ma onye ha mmanya ọ ihe ọkpọ ka o nyere ha. Asị m unu biko na ọ madịla mma. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo bịa. Ngwugwu a ga-atọ atọ adị mma ịvọ ya aka. Mgbọrọgwụ na mkpa akwụkwọ ebe Chineke dotere ike onye Igbo ihe dibịa ji kara dibịa ibe ya. Ntị onye Igbo n'obi onye Igbo abụ Mkpachukwu Ojabọ a na-akpọ m Ojiọfọ abụ m onye olu okoro nke dị na ọma ahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha nweze ekelere m Igbo bụ Igbo ekelere m ndị chiri echi na Igbo ma ndị dibịa na-agba aja ma ndị na-agbafa ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere na ọ ga-adịrị Igbo la mma Igbo mma mmanụ onye Igbo chọpụta achọrọ m ka ị mata na o nwere ihe dị n'ala nna gị dịka onye Igbo n'ọkwanụ site n'ihe aha dị n'ala nna gị ka esi tọọ ntọala nna gị na ọ site na ntọala gị ka esi wepụta omenala nna gị wepụta iwu ala nna gị na nsọ ala nna gị. Ọrịa ahụ na-arịa gị dịka onye Igbo tupu gị esi ebe ahụ ibiru ebe ị ga-azụ ọgwụ ị gafeele mgbọrọgwụ na mkpa akwụkwọ ga-agwọ gị ọrịa n'ụzọ ma ọ dịghị ụlọ ọ dị n'ọhịa ma ọ wụla mmiri. Ọ dị mkpa ka onye Igbo tọọ anya n'ala lewe nke ahụ dị n'ala nna ya. Asị m ekele kelere m ndụ dịkwa aka na chi steeti a n'ihe ọma o mere ebe a na maka abịara m ebe obi eju m na aṅụrị ọ ga-adịrị ya ala mma. Ọ mmadụ bụ ụtọ ụwa gba mbọ tinye anya n'ala mata ihe a Chineke ji gọzie gị site n'okike. Ọ dịghị otu onye Igbo si aga n'iru ma nye were gị omenala nna anyị. Ọ dịghị otu anyị si akwanyere anyị ugwu ọ dịghị otu anyị si awụ ihe Chineke kere anyị ka anyị wụrụ ma ọ bụghị site n'ihe ahụ dị n'ala nna anyị ka anyị ga-agbakwasị ụkwụ maka na ihe Chineke nyere anyị o meghị Chineke na-amaghị ama na ịbụ onye Igbo. Biko onye Igbo tụsụ ihe onyonyo a ka ọ dị gị mma. Asị m ka barụ tinyewe anya na ihe ahụ dị na gburugburu gị o nwere ihe Chineke ji gọzie gị ihe niile Chineke ji gọzie ndị Igbo dị n'ala Igbo. Ọ mgbe ọbụla mere ihe ala asị ka eme sọ nsọ ala ma debe iwu ala ka ọ ga-eru anya n'aka. Ojiọfọ kelere Igbo ọ ga-adịrị Igbo la mma Igbo mma mmanụ.